ọ bụrụ na inu gbafu m ala ịhụ m ya akpọ m onye ala si ya akpọ m ezi inu oo na-adị ọnata atụrụ anya na-ekiri m ọ ibe ọwụ ọja dufuo dike ọja baa akpa dike abụọ ọhịa dike erigharị nna ya eburu ebe ọjị na-ese okwu ebe mva adụghị ibe agụ ji eme ile dị ya na mva aka ibe udude ji eme nka dị ya n'ike dinta anaghị agbata enwe n'ụla mbụ enyeghị m eji na agụụ na agụụ wee sụ na isi edeta isi nne m nwa nwaanyị mụrụ nwa mkpụmkpụ makwana ka o si akwọ ya n'azụ ọ na-eme asịrị gụwa nwaanyị odewe uri ọnụ ọgụwa agbara o jewe ebe ọ na-adọ anaghị amata edi n'ụzọ nshi Ndụbụisi mere nkịta dụ ndụ ji ike agụ nwere anwụ mma ọkụkọ si na ya makwana ihe mere ya tụọ n'ala ya ehurute ihu menye ya anya elu maka na ya mana ọnwụ na-egbu ya na-esi n'elu abịa agwa dibịa kama kwa agba afọ ụtụ ya hunetakwa na ekwe aka ụyọkọta anya ma akwa na ibiwu nnukwu ivu arụ anaghị amasị onye ibi ya wụ n'aja ọwụ aja ibe nnene dị oli azụ ndụ ya ka ọkpụ na-agbado ọ mara ata azụ amụ ha kwa ngịga ome mma wụtara ọtụ aja akụkọ agwọ na enyi ya agwọ ji ebe enyi na ọba enyi na ọsịa ti enyi m anakwa ma ọsịa ka ị na-ana ibe atụkwana gị ọsịa hee kwado anyị na-atụ ama nka m mechikọrọ ụmụ ụwa na nkakwụ na-agwọ ọgwụ ya agwọgodo ọnụ ogologo ndị banya onye ụlọ ọnụ onye wee zinu oo ọtụrụ kpọkpọdụ na nwoke tụrụ okenye ọkpọ n'isi nje kara onwe ya mma niile nwoke ọchọkwa adịrọ mma na ala ama ka ọ ya adị n'ozu nọ n'ihu onugwu gwa ya na ọ dị ilu adịghị m ụsa wee kpụrụ ile n'ọnụ mana ibe m ji wee bịa ụwa ka m na-eme imebidoziwa aka ọrụ m ịghọta mnwa wee zi na-abala nga uru oli nne ji mmiri rie mmiri richa jelacha ofe anyị anya nyepere anyị gị ọnya mụ na anya ụtarị ndị nsọ dị nsọ dara onye mmehie n'isi ọdụ nsọ dị ọkpara chukwu apata n'iru oche ka ndị ilo hafụ ikpo n'ọkpa gbuo ike igbu ilo dọrọ ka drati na-ebi gị uche ka uche na ka isi unu wee chịkọ ọrụ dịka chịkọ dị sụna ihe na-enye ka tinenye maka na chukwu nye gị eke onyinye amụna ka mụ na ti ma ọ ka ibuchi dawa ikene ka adam ka i wee doo oke oke nọ n'ime si oke ayịghị oke aka mbụkwa otu onye n'ime ụlọ ebi gị na-ese iwe ose na-agba mkpụrụ mmiri agwụlara mana agwọchịta ya ntamụ lesga abụrụ iji ofu onye ọ dịgo taị na anaghị ajọ mpụta na 11 mgbe oge 12 akụchie nwa a na-aya eze ọ na-abụ isi akwara oji mkpa akụwa okwu iwọz na-ekwu dị na nwoke oji 2x2 eme ọgọ tri steshọn ma ụmụ nwe onye bịa ọgbara ibe ụtọ dị na nwoke tọkụnọ dị na nwoke dịka ibe amụ na-atọ dị ori ime anụ lahụrụ ụla na-anwụ filie kọmfọtebụl na enu m anya na nwụzi aja ụmụazị ome nke ntị na anụ ntị adụkwa ndidi bụ ọgwụ ụwa